Association of Married Women were kwuo sị ọ bụrụ na ị bụ nwanyị ife ị na-arụ bụ ịra-amụ nwaanyị nọ na di, nwaanyị lụgwere di gị na-ara amụ die, ọ bụrụ ife ị na-arụ. Ha wee kwuo sị wuti mwute gị hapụrụ ha di ha aka. Ebe nwa agbọghọ ebe ọbụla ị nọ, ọrụ aka gị bụ idina with married man. Enweghị ọzọ ị na-arụ, enweghị ọzọ bụ aka ọrụ gị, enweghị chọrọ ime, enweghị business chọrọ ime. Ọ bụrụ ị na-arụ side chick, ị na-arụ side chick. Ka ezi ka oge chiga adịrị gị ọ bụrụ na ị lụọ di gị aha nwee side chick n'iro, ka ego obi ga-echiga adị gị. Ịma na anyị na-eme ihe, anyị na-echeghị ihe anyị na-eme, anyị na-eme ka anyị mewe ya, chefuzie na o nwere precaution. Nyawa mere ụmụ nwaanyị niile chi ji wee gbakọta ọnụ wee kwuo sị ha anwa nweta gị, ọ na họteelụ, ọ na bar, ọ na restọrantị, ebe ị nọ with di ha, ihe a ga-eme gị, ị ga-eme ya nkọcha. Ịma ife ga-adịrị gị mma this year, focus on yourself. Focus on yourself. Chọọ ife ị ga-arụ. Ọ bụrụ ị ga-ara amụ nwoke lụgwere nwaanyị, enwere ife ọzọ ị ga-eme. Ife adịgo too much. Ụmụ nwaanyị agbakọtago ọnụ wee kwuo sị ha nweta gị this year, ife a ga-eme, your God will not even have mercy on you. Ọ bụ na ị na-ekiri ife onyonyo anụnwa, ebe ọ bụrụ ị na-ekiri ihe, naanị ife ga-emedewere anyị bụ chọọ ife aka ọrụ ị ga-arụ. Hapụ nwoke lụgwere nwaanyị, hapụ nwoke lụgwere nwaanyị. Ị nọ n'Oko, ị nọ na Unizik, ị nọ na Uturu University, ebe ọbụla nke ị nọ, aka ọrụ gị bụ nwoke ọbụla lụrụ di bie na-ebu gị. Charafa ka focus on their wives. Charafa ka focus on their wives. Okwu a na-ekwu na-agara all the married man. All the married men to focus on their wife this 2024. Ask no gree for anybody. Ụmụ nwaanyị kịta agbagogwo anya. Ụmụ nwaanyị kịta agbagogwo anya. Ọ bụ kịta abụzi oge mbụ ide nwunye gị n'ụlọ gị pụọ asa na-eme masịrị gị. Fa agbagogwo anya ihe ọbụla nke ị na-eme these days. They are watching you. They are watching you. Focus on your wife. Leave side chick alone. Focus on your wife. Leave side chick alone.